na-agadi biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oge eri ga-adị fọnta mba gị ndị oche eri anyị fọnta mba gị fachasị kara aka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa obodo ụka bịafa mana Ugochi tubelu kwere ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu Obiama gbara ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmalite eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru ụmụ ọdịnala Igbo anyị abịakwana n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba oge anyị ji eme ka the bandage fall for your eyes nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya a sị na ụbọchị tata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ a sị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye sị na ya ma adị mma na onye a ma adịnata mma tere ụwa gwụ ise maka na nche a na-eme odogwu n'anya ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ ise abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agba afa mmiri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry every Wednesday ka anyị ji arụ ọrụ ya bụ ọdịnala administration usoro ọdịnala nke anyị ji ekwubi okwu n'isi ndị mmadụ n'isi ndị friends of the temple na ndị enyi anyị all over the globe enwekwara ike ụkwazi dịka isonyere anyị every Wednesday abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. You can call me an ordinary evangelist and I will answer. N'ụbọchị taa bụ nkwọ ihe anyị ji maka ebe taata ka anyị kụziere gịnị iwe Ogbonuke ịkpọ ya ọfụma bụ ndị ọgbọ na-eweta uke ndị ọgbọ na-eweta uke Ogbonuke ụfọdụ nwekwara ike ịkpọ ha ndị otu ya na etu esi arụ ọrụ Ogbonuke dipendere nghọta onye na-alụrụ ya bụ ọrụ nwe like na temple anyị ndị Ogbonuke anyị ghọtara how they operate therefore
anyị adịghị eke ha eke. Yes, ndị anyị na-ekerebe eke bụ ndị amoosu na ndị akara. Now mana ndị Ogbonuke ibu ka anyị na-achị akwapụrụ ha. Yes, because we are not seeing them as our enemy. Yes, chụpụ aja anyị na-achụpụrụ ha aja maka na aja dị very powerful. Mana what you don't know is only a mystery to you and not to all. Aga m awụ ụkwụ na ya bụ nkụzi anyị ji bịa ụbọchị taa. Then ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ga-ebido nwanne echi. Tata bụ 4th, ọ na-ebido na 6th. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ị nwere only taa and tomorrow to join. Aja mbụ n'elu achịpụta ihe aja anyị na-achụ n'isi ndị enyi anyị all over the world. Distance abụrụ ebare a na ọrụ mmụọ ọbụla maọbụ aja ọbụla anyị na-achụ. Ị nwere ike isonye all over the world. Aja eji na-ebuli ọtụtụ ndị mmadụ elu, and a ga-esikwa na ha ya buli ọtụtụ ndị mmadụ elu n'ụzọ pụrụ iche n'ime ọnwa. Aja na-eje na temple chụ every morning n'isi ndị niile sonyere na ya. You know, this is the difference of the temple. Achụcha aja bụ aja, echi niile a ga-ebido. This is how it works. N'ihe echi niile a ga-ebido, anyị ga-egbu anụ dị iche iche to the entities of powers ndị ọ bụ ọlụ ha ịkwado ya bụ aja a na-achụ 14 days. Then a ga-ebido kwa ya sendịkwalụ ndị niile so na ya bụ aja ndị register for the aja only ka a ga-esendịrị ya. Ndị mma na ya na-ashow ihe ọrụ na social media, mana ndị a ga-esere ya bụ esichu ya bụ aja ihe ọrụ bụ sọ ndị sonye na ya bụ aja ka bụ ofu. Ụbọchị ndị ọzọ anyị ga na-achụ aja daily. A ga-achụgide everyday wee ruo 14 days. Ọ ga-emechi na 19th. Na 19th akwa a ga-achụkwa aja dị iche iche, gbukwa anụ dị iche iche na ihu mmụọ dị iche iche. Then gbukwazi ebunu maka na ebunu na-edu ude a ga-eji mesara aka n'isi ndị niile sonye na ya. Dịka na mbọsị mbido ọgwa sọsọ ndị rejistara maka ya ka a ga-esendịrị vidio of ka e si wee chịkọta ya n'isi njedebe wee mesara aka. Ghọtara ya? So ọ bụrụ ya, ọ bụrụ na ị chọrọ n'iwe onye ọfụ chọrọ isonye na ya bụ aja, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Ndị na-esonye bụ ya amago the account number, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ isendịrị message na WhatsApp 08057837672 08057837672. I was here with details and thought I need it from you. Then I can't log in and send me a token. Oh, yeah, be here with the key, but key was there. Cause of Oburuna na HOD visit temple for consult on Sunday for counseling. Counseling is free, but you have to book appointment with me to be sure. Not only be looking, somebody will then will give you in for any given day, and will you go ahead. So come out do too much, then will give you your career. Yeah, I buy an issue. I did my gabia. But before I get you, I will card in our buy Tibia. What 1,000 naira, 500 each. IG Glow, IG MTN. I wanna Kuziaye, I made your introduction. I get what time for about those cards. Only for our fans. Only. Now, is your way to be a biak wagomia? Sege, Echefugana. Either share our message on daily basis. Okay, Nyaka is on and day I celebrate. Yeah, I get some
gift at the end of this month of November. I said to secondary in the involved na here gbasara nke October. So ọ bụrụ na iso na nke October mana ị nwetabelo ya token, that is the amount sent to you, 10,000 naira, please chat me privately. As you know, not a live call, I don't respond to messages. Now, isiokwu ka anyị ji bịa n'ụbọchị taa bụ isiokwu anyị bụ gịnị ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ọgbọ na-eweta uke, Ogbonuke na ndị otu, ma ọ bụ fọrọ akpọ ya ndị otu, mana afọ ọ bụla ịkpọrọ ya does not really count. Achọrọ m ka m kọwalụ gị ihe ịmaghị, maka na onye amara ebe si n'ozu nwere ike o jee ịbọn ọsị ozu n'okwu wee bụwa maka na ọ maghị. What you don't know is only a mystery to you and not to all. And the greatest mistake people name here on earth, they don't understand how things work. You must have adequate knowledge of how things work in order to key in and to be a benefactor. You know that? So you must know how things work. Now, nkuzi ndị bịa tata ahụ ka nkọwalụ gị ihe niile ị kwesịrị ịma, maka na ọ bụrụ onye amara ebe ọ na-eje ojebe, ị ga-amarịrị etu ihe si arụ ọrụ ka ị wee nwee ike mara how to key in and how to benefit. Onye abụ ihe ị kwesịrị ịma. So gee ntị ma gee ntị nke ọma. Ndị ọgbọ na-eweta uke bụ ndị Ogbonuke. Yes, mma like ka nwere ihe ịma wee kọwalụ gị ihe ịmaghị. Ndị ma nkụzi m mana na m na-ewepụta time kọwalụ gị were etlitens ịma wee marụ atụ. Yes, enwelu the elements ndị ọ bụ ọrụ ha i maintain law and order in the entire creation. Have that one in your mind. When earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Meaning that whatever system we are seeing here on earth is copy from the original version, which is what is happening in the spiritual. Before you open in the world of this thing, now they take on form na spiritual. And don't but I know you and they reap whatever the person sow in creation. Oh, ya can you have? When you can go again, I will up to Alpha, you will keep when Manad Macho Alpha man, Apologia. You we got you off ma. I nwere ike ịgbọ ha ya spiritual associates. Onye ọbụla nwere ya. Ọnya bụ ndị otu. Onwe onye ya anọkọta mgbe ụfọdụ ịnụ dara asị na onye a na-ayị ala ndị otu. Yes, na ọ na-ayị ala ndị otu. Meaning na ọ bụrụ onye nwa, na ọ bụrụ mmadụ merie. Kama n'ọbụ akara ntị maka n'ihi na ọ hapụrụ ime ihe a tụrụ anya n'aka ya ka o mee. O were receive bulala from ndị otu ya for disobedience. So what am I saying? Na-etu enwelo the earthly governance nwelo enwelo establishment of government agencies that is in charge of every department, including taking care of our roads and making sure that any defaulter face the music. Etu according na spiritual realm. Chukwu Okike, in his wisdom, catch the entire creation
wee kezie ndị angel nke Chukwu, ndị mkpọrọ angel nke Chukwu, maka na all the elements, all the entities works for the glory of the Almighty. However, in their work to the glory of Almighty, they do pass across man. Yes. Their purpose is not just to serve man. Their purpose is to serve Almighty, the creator of the whole universe, the unmovable mover. However, on their course to serve the Almighty, the creator of the whole universe, they serve the whole universe. Yes, directly or indirectly. So, you have some legs in them. And then when you are about to travel here on earth, out of happiness, you inform your spiritual associates that you are about to travel to God's material earth. You inform them. They celebrated with you. But not what he had amazing. They can hear them in a matter. It was the family members again. Nandeje Abuja. Kanje may 1 or 2. Ndegina ha ndo tugina ndegina habi. Ina gwani neje Abuja. Where you can sing okay. How long can you go? You say honey neje just 1 week. Man, I lose your Abuja one. Ihe from Abuja o mezie gi in Okaria. Even Abuja, the way whatever you are experiencing in Abuja, with Ricky Meggy, can not carry 1 week. Only Ricky Meggy can not carry 1 week. Ewa Brundo to Louisiana. Now, I will recover every jail. It was in Abatagi. What you are enjoying, then you decide to stay more than 1 week. You are Brundi Bono in Abuja. You know that? So, only recover on your course there. And sometimes almost Rika. You have Mekala no carrier or now again a help. When you came back with Yegi, you are no longer moving according to original plan. Because when we are coming here on earth, there is master plan of what and what you are going to achieve within the stipulated time allocated to you to be here. And what and what you are going to achieve. And the way and the route you will follow. And all that. Mana is here on earth because of whatever that is available. It can be as a result of feeling comfortable where you are. You're on the comfort zone. You might decide to start adjusting the earlier plan and trying to buy more time. Then they happen for the spiritual associate. It happen when you are coming. You need to pacify them. You know that, yeah? You need to pacify them. Like, it happened to your family, travel out Abuja. And for any reason, you are no longer staying only 1 week, you are staying 1 month or 1 year. You have to tell them reasons and be able to give them 1 or 2. And or you have to still promise them that you reach for her. That we can make from time to time. He said the bar has some certain things. That I go, Kawe Malqua, I get a hack up. Kawe Malqua, you better have abandoned. Don't wait go your family. 1 or 2. I can make you expect. You didn't say they have 1 or 2. Then, in order to maintain that good bonding, Kamalqua, I will check it and never handle. Kamalqua, I get a house.
ihe dị na earthly experiences bụkwa ihe na-eme na spiritual. So na spiritual realm anwa ị nwekwala ikwesịkwala ị na-eme gịnị, ị na-echukwa that your spiritual associates. You need them. Ị na-echukwa ha maka na ị na-echukwa ha, you are maintaining the bonding. Ha ga na-aga ịdịkwa one or two to make sure they do not move aside the original plan, and make sure they're going to fall apart from the real track. So you can emekwa ịchọpụrụ ha aja. That is only by so doing you are maintaining the cord, the spiritual cord that connects you and them. Ọ dị ka onye ji ụgwọ ka mmakwana ga-atụ ọzọ. Ọ dị ka onye ji ụgwọ in earthly sense. Mana onye na-etu a have already severed the cordial relationship between you and the one. Ọ dị anọkịta lụta gị ma ọ kpọkwa gị segido n'uche gị, uche ya karịkwara ụgwọ anya ji gị na ya ka chọrọ ekwu ya nọ, ma ọ gbanụ sendịkwalụ nsọ. Ọ na-eme etu a, nke bụ eziokwu bụ na iwe ga-ama adị ọkụ n'ebe ọ nọ, kwa eziokwu. Mana iwe gị ga-adị ọkụ mgbe onye anwa mere totally ignore. Ọ ga-ewute gị. Let me ka were onwe mmadụ. There is this particular guy. He came to me sometime in July. He told me that no na-akwado a wedding. So no need ego. Go where met up expenses of ego or 200,000. And I advised him that issue of marriage, Abraham Maduge spend Diego beyond his budget. Now, because no one of these mention I don't think that only I see on Kacha. I advise him not to overspend his capacity. After that, call a dedication actually in Diego, see ego or some not 200,000. That was in July. We were 200,000 a year. Actually, money on a meeting. We meeting money on our money had close. So when you that 200,000, thank it. Now by August, now no got collect every that is I got to their meeting. Hoping that by August I won't collect here. That you got to there. No get will that my 200 year. And Ogbonuke that 200,000. Even this December, Ogbonuke not sure more than that, far more than that. Go where resources I will give him. Man, as I'm talking to you right now, this particular guy collected that money in July. Or in August, or right here, collected almost 2 million naira. I told you that meeting. He did not give me the money. Till date as we speak now. Yes, I go me many times when I dodging my call. But I'm not happy. However, I'm I put the money. Yes, I told me use force on him, and I'm not put the money. Man, the almost never all spoil you go that relationship. I can never trust him in life again. The money is small, yes, but I will not maintain that relationship which get that money as he promised. Now, by now, I'll go far more than that. I've made near was so so what is the relationship between you and your associates? You make frantic effort to maintain that cordial relationship between you and them. Because if you do, believe in me, you enjoy it. If you do, you enjoy it because they will always be happy with you. They will always help you to achieve greater things.
ekpọrọ ya ndị otu, ekpọrọ ha ndị ọgbọ na-eweta uke ha na-eweta bụ like road safety. Road safety is supposed to be your friend, because believe in me, work they are doing is to save your own life. It's not for their own interest. Yes, their work is to make sure that you as a road user, that you follow the laid down rules and obey all the traffic rules in order for you to be safe, and in order for you not to disturb another person that is maybe moving on his track. Their work is to make sure you drive according to the tracks allocated to you, and make sure that you are not a danger, you are not a nuisance to other road users. Maintain your lane so that the person will maintain it. So their new all have is like a spiritual mate. How all have we make sure that in a play according to the rule, in a play according to the original plan for you, and they will make sure that if for any reason, out of your own ignorance, out of your own lack of vision, you deviate from that original plan, you will be penalized, you will be disciplined. In our layman language, all those mpiawas, all those correction, all those books, all those discipline, and our own we call UK. Makana, those mpiawas and the discipliners will not be in the way we want it. So for us as human, we see it as UK. But in actual sense, it's just to discipline us, so that we learn from our mistakes. So here got a malafabo, like if road safety penalize you, what do? You pay the price. You face the penalty, right? You pay whatever they ask you to pay in order to be free of Ezioku. Now, for the fact that you deviated from the original plan, might discipline you. Therefore, what are they expecting from you? They are not expecting money from you. The way road safety will expect money, because road safety, they are living in the world of physical. They are humans. Definitely, every human needs money. So road safety will ask you for money. Road safety will ask you for money, but these people will not ask you for money. If I are not able, ihe ọnụ na-eri ihe aja. Those safety that ask you for money, they are collecting that money for the federal government. They are asking money for that from federal government. Yes. Go federal government to get what of new development. But and the obog they were too care. I'm an those things. If I had an agable, those you all need young one, he get whatever other elements right here. So all the ability to say my son will Ogbonuke. Or I believe to say my son Ogbonuke. So Oborona or windows. Here when I get them from time to time to chop hard. Obon na Abono rules for the were aqua. But they were arching. On wasn't on double, they were two. A man he gave her. Bo over 1,000 idea, a guy or a guy, the orgy guy, the hint of the garden, $10. He didn't add the email will equally present. Yes. I want to call that Bobona name, Bobona gets equal for the Higgins. Guardia. So, all dependent. They involved and they are the street leaks or half of sweat church. Here, gathering for the appeasement. Don't joke with them. So, Kapusieba, Kampoka, the edge web, no potata. IG Glow Airtime. IG Glow Airtime 31 68 16 86
46 88 641. I repeat, 31 68 16 86 46 88 641. Let me call this one for the last time. Blue. 31 68 16 86 46 88 641. Now let me call MTN. 25 01 51 00 09 25 01 51 30 09. Let me call it for the last time. 25 01 51 30 09. On that card, and that I repeat, it's only for our fans. Only when I do not know but that Basalon de Obo, they will be Ogbonuke. We also get for her. If I go to so they are not their enemy. So for that, for the fact that they have one enemy, young game and have a chocolate. By so doing, we establish cordial relationship. You want to not send them message that was up 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ayo bere n'isi ndị enyi anyị niile ndị niile nọ under the influence of voice na-achịkwa okike nke pụrụ ime ihe niile. Ahịa ọma amara n'isi ụlọ taata anyị kwuru okwu gbasara ndị otu na ndị Ogbonuke. Ekpere n'isi ndị niile nọ all over the globe, our fans na ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị taata bụ mkpara ngwa ya pụtara ụmụ ihe ọma na ndị niile ndị Ogbonuke na-aghasara ihe. I plead on their behalf for mercy and upliftment and blessing. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọ bụrụ na ịwọcha vidiyo atụsara ya ndị ọzọ, ọ ga-adịkwa echi niile bụ Saturday by 9 o'clock mgbe anyị ji abịa ewetara nnukwu bịa. I got to believe that. How did it